Yes. Ije mono kamuna ndị egwu Moses wee bịazie America. Ọ bụ onye na-akpọzi n'osimiri Julius Montajo, President GM Inter Promotions. Then Idemili jemu anya zizienu nekonu nanye bidonu jebenu na America. Philadelphia kanyibu ụzọ jebenu wetegwu anyị n'ụwa. Equator kanyibu ụzọ bidogoro. Chef Abu Opele mwasi ya uchi. Manebo silino ziwene kwa juno kuwa mwitino. No neba zi mebezi eguno. Kansi jagono. Manandi madu dizimbatano. Andy Frank ezi nwa siri na siedo wee bịa n'ụlọ nwanna Nnamdi mụ wetara obele nwa si ahara eje n'ụlọ abụ Igbo kwe ezi mmadụ n'ụlọ ga-adị n'ụlọ ọ ga-abara n'ụlọ. Yusti kentezi neguno ndeze nobele mwanoso munechenu mwamano. Emeka mwana bilinu, ezi manu bilinu. Onwasi oketiti piano nidi mwano. Ekenediliyo. Anyeje peze na Los Angeles mwano. Madu kanyiche kubelunu na nyelugonu. Dr. Solomon Obele mwasi mwijenu Onyoma nekinega kineno Mananamdi mwa wetale sopano Obele mwaduzi mwanyi jena redio Boom boom Dallas inava nozi nechenu osilinu. Ezi umundo osilinu banyamenu. Ezi kwa mwabu selu no ikani ano. No doboro. Ezi munyo uselu na zano. Iwe no. Echile na baso akili ogidi kabase jeno na wano kwanea Daniel Nwachukwu mabili na bokisi jenu Hes
anyị luzienụ n'Justinu na Madonia funu obele nwanyị n'onyama niile usenụ Bridget nwanyị ọma anyị na-echeta anyị dị melanya New York na ndị mmadụ na-azị anọ na bazazila afa n'ọbụzi Dr. Kwash na ndị otu ifele na-eme na ifele ada emekwaba na ba zuru ori ma ọ na ba gburu mmadụ kama na ọ bụ na mmadụ chọọ ka o mebizi afọ osiri ma wesi mba omeme ekene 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 nyunu nenu ụwa ezi nwa eze ji na Chicago ka ị nọ Vivis Bob Manuel Emma na Equator Chicago ka ị nọ jebe n'ụwa mụ nọ njesenụ nkọbụ ife mụ na-ejenụ n'enu na-ejesi m jejenụ na Connecticut obele nwa sonye nwoke abụọ na-azị eze kwesịrị obele ọgọ m Connecticut pụbana na anyị lụkwa Boston anyị eluzie na Boston anyị amasị na anyị jere ekwudo ndị mmadụ ọ bụ onye mmasị ife ma n'ezi nwoke akwa na ogidi na-azị anọ ịma nwoke akwa na nkwele ogidi ejebenu n'udonu anyị lụrụ n'Oakland na mmadụ na New Orleans na mmadụ na ezi nwa Ekene na Amawbia na Ọka nwunye ino Dr. Okpalobi na Aziano na Basimo Bebano na Houston na anyị nwaje mmadụ actor Ọragbo obele nwa si Okposi Unwala bịa n'ọrụ ndị nọ ino Emeka ọfọ Emeka nwa ụgbọ na bilinu
emeka nwa ụkpana bilioni dị mma ọkaikpe biri nụ obele nwazi ọka etiti bịa na o siri na ndị egwu a na-ekene nụ n'ife imelanyere ike nụ na Chukwu ga-agọzi Madam Helen ọkwọnụ na studio na America gosirisi Unicorn Recording Studios na Connecticut, the constituent state nke nwe na America. Unicorn ọgasi na-ekwunu na America Nnamdi nwa mma wetara kenelu moyi mo Larry Mo mama Mananya bụ nwanne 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 obele nwa mọtajọ ekene dịrị na ndị dukwa m bịa nọ agbazitere lotekwanụ nwa bụkwala anyị n'ife anyị gba n'ụzọ erika nọ IP ibia Okay, ladies and gentlemen, from Unicorn Studios in Connecticut, United States of America, especially from the Constitution State. Now we're saying goodbye. We'll be with you once again. On behalf of myself, members of my band, Andy Frankel, Nnamdi Mo Wetaro. It's okay. We'll be with you